So I'm going to na agwa bishe sera na she bita ka na ga viral na emeka mara bishe sera anye anyị na-ekele gị maka isoro Amoko TV ọka bụ onye nke gị onye ahịla Chukwuebuka ebe anyị nọ taa bụ na ụmụaga anyị anabata ndị be nke mma ndị be mma unye ogbebi he lekwana ụmụnna o nna n'ụzọ ụmụnna bụ ike hey, nna n'ụzọ hey, mami aka dị unu ebe onye na-eme uru aka dị unu mma ndị be mami ndị ukwu na Victor barista iwere ukwu na o iwere mmadụ hey, barista hey, ukwu na bike hey, mami nna n'ụzọ ekwe dike were wa na-enye m ego anaka m ego mami si ya ga-afụ m ugwu ụlọ ndị a ugwu ha tebe tee na-ewu ufure tee na-ewu Agose adị mma n'anya Agose ọ na-adị mma n'anya Agose ọ na-adị mma n'anya kele Bigati nwanyị ọma nwanyị mara mma Victor, ị nwere mmadụ ebighị biko mami achọrọ m ịgba ego ị na-etu ego Agose bịa nso nefe ezigbo antị m ndị laikiri m ndị ame na m bịara ebe a nke biko kọtarabat ele Victor kena ndị fune gị shọ Papa like my pocket. My bad. Hey, again. What of my Japan? Number one. Show my alum. And the party no malum. On the Caribbean. Make a moon. No go. It's okay. Pull on. No one. Yes, I got it. No. Make a moon. Thank you. Biko, I na say no, they should go on though. For now, I'm giving them 2 minutes, sir. My dog, I love you, sir. I love you so much. My dog, Biko.
Ndị ukwu nne Victor. Akulono. Ako sadi manaya. Hey. Hey. Adige onemo. Emi. Adigodogu. Aga. Aye, can I do good name, I nekele kishe sora Amokwe TV. Okaboye kega onya ahila chukwu ebuka ebe aka ino tata. Ona ha ebu di chiche una agwa ya bu she sora na agwa ya bu no na chef da kona gabara. Fire. Mali no. Kenal mo kwa kam. Kenal mo kwa kam. Aye sego. Come on guys. Jump go. I'm